ji ekpo aka ji nọ ngụgharị ajọ mgbe kwụnyere n'ajọ ọhịa ka ụmụazị na-eje bubata ụlọ ọ na-agazi ha ahụ ha chewuo na otu uche na-eche ụra ha ji amazi ka ohu uche ji adụ. anyị ekene Chief Dr. Sir Emma Bishop Okonkwo ọkpụrụ isi ruru ọha na ichi eze Odenigbo eze nna nyere udo ọchị na nwata Chairman Managing Director Ekuru Group of Companies Lagos onye ọma anyị ekene gị ihe dịghị mmadụ kwachighị mma. anyị ekene Chief Okereke agbawo dịka na ndị Izọgụ ekwe dasi ike na chọkọ na eze onye ọma obodo nna ya agaranya eji eje mba ihe dịghị mmadụ kwachighị mma o ruone na omume